inubugo di n'obe di gị mụtara nwa nwoke ọzọ wee bịalụ gị i wee sị na inubugokwe di na ịmụtara nwa na gị na di gị bili 5 years o decide ịnọ gị wee nụba gị ịbatakwa bịa ịmụtara nwa otibe gị ife onwe right ịta gị afụfụ maka na ịmụtara nwa onwe right iti gị ife maka na ịmụtara nwa onwe right imeghe anything because na ịmụtara nwa ebe ịgwala ya agwa nwoke afọ nwere any right over anything gbasara ịmụta nwa na amụtaghị nwa agbụrụ m ife na-aza na mmadụ ga-agwa gị sị gị na nna ekwe nsogbu ya na nna nsogbu ya ekwelu ịnọ iyi akụ ị nwere right iti nwaanyị agwalụ gị na ya amụta nwụrụ nwa ya wee nụbịa ife ka ọ batabe gị ọ mụtara nwa ibe enyi kwesịrị ije nga kedu ife iche mgbe ị na-anụ ya na amụghị wa odogwu karịsịrị odogwu niile amụ nwoke ọzọ atụbanwuru ime na gị nwa ya atụbanwu it's not like na di izizi nụrụ ya bụrụ nwoke nọ nwoke ka ọ bụ nọọ na ife ili na amụghị ga-atụbanwu ya ime amụghị atụnwanwezie ime itibekwu ya ife n'elu ya nwekwe nnọọ ife na ama nsọbdu ụmụ nwaanyị atọ sọsọ na ịbụ nwoke mba ụfọdụ n'ime unu chukwu meela unu ebele unu ma ndị unu ji agwọ ike afọ ọ bụrụ mmadụ niile a na-akọghịrị ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.